Ekene gị ndị ọma na-ege anyị ntị. Ọ kọọla elekere 7 nke abalị na Bliss TV. Tata bụ ụbọchị 5 n'ọnwa Septemba. Abụ m Maazị Okonkwo Chukwuemere. Ana m ewetara gị akụkọ ụwa n'uju. Isiokwu: esemokwu dị n'etiti Fada Ekene Nwosu na Bishọp Awka Diocese. Geruzie akụkọ a n'uju. Fada Oliver Ekene Nwosu ekwuola na ọ gaghị ewepụta akwụkwọ kwụsịrị ọrụ Catholic Bishop Awka Diocese nyere ya mgbe ọ bụ dikin. Ọnụ na-ekwuchitere Bishop Awka Diocese bụ Fada Martins Anusi gwara Bliss TV na ọ bụ Fada Oliver ga-ekwuliri ihe dị n'ime akwụkwọ kwụsịrị ọrụ Bishop Paulinus Ezukafọ nyere ya. N'ọnụ Fada Nwosu, ihe mụ na Bishop Ezukafọ zitere m dịka akwụkwọ kwụsịrị ọrụ dere anyị. N'ọdịnso a ka akwụkwọ malitere ifesa na soshal midia gbasara otu ụkọchukwu Katọlik a chụpụrụ achụpụ na Naịjirịa. Akụkọ a kwuru na ụkọchukwu aha ya bụ Oliver Ekene Nwosu ji ụzọ aghụghọ wee mee ka echie ya echichi ụkọchukwu na mba Tanzania. Akwụkwọ ozi si n'aka Diocese Morogoro nke mba Tanzania kwuru na ha akwụsịla Ekene Nwosu ọrụ ya dịka ụkọchukwu n'ihi na o ji ụzọ aghụghọ nara ha ngọzi. Mana Nwosu gwara ndị Bliss TV na aka ya dị ọcha n'ebubo eboro ya. O kwukwara na ọ bụ bishọp nke Diocese Awka na-achịgharị ya ma na-ata ya ahụhụ. Nchịkọta: agbaala ama maka ndị ọrụ ahụike na-erefusi ngwaọrụ COVID ekwesịrị inye na nkịtị na Ghana. Mmadụ 30 ga-anwụ tupu ma ekweta na ọrịa coronavirus dị na Naịjirịa. Naịjirịa bụ mba nke atọ ebe ndị mmadụ ka buru coronavirus n'Afrịka. Ọ gwụkwara Koran n'ọnụ. Chetakwa ka ị na-emekwa ihe kwesịrị ekwesị ma nọdụkwa ọfụma n'izu ụka. Chetakwa, ọka akụkọ bụkwa Maazị Okonkwo Chukwuemere. Ka ọ dị mgbe ọzọ, daalụ.